Na-anabata nwanne anyị nwoke bụ Cubana Chief Priest. Onye nwa bụ ofu nwa eji wee kwere abịa efi nyanwa bụ oke nwa Ọkabịa clan ji eme ngala. Ee, my brother, Ofeke Ọkabịa Autonomous Community na-achọrọ gị na ndị otu gị ọjị. Anyị chọrọ ka ị wọpụ ọjị ebe a. Ị ga-ewere ọjị. I am proud. I am happy. So ihe ọbụla a na-eme, ihe niile unu mere, expenses niile unu mere, achọrọ m ịcover ya on my own. M ga-enye ndị Ofeke 10 million naira. Our place is back.